Ogenede. Aba unu shirike. Ngawi onye aba yer. Aba. Now my brother. Yeah, I will hear that. This is my 8 years project. Wonderful. 8 years. Yes. 8 years. Hey, Aba. Owe ha aba na arụ. Nke ọkwa gịnị kwa? Hey, nke ọkwa gịnị kwa? Nke ọ gịnị kwa? Nke ọ mini keke ka ọwụ. Chineke lekwe dị nji. Ndị Aba. Nna ka onye nwe ya. Ọla onye ruru ya o. Lekwe na anya. Lekwe na construction work. Onye ruru ya. Mba. Agị ruru ya. Chineke be. I swear. Nyere m obere ọkụ ka ọ na-apụ apụ ka ọ na-awa awa ka anyị godi ọrụ nyere ka m laa ezigbo azụ. Thank you, man. Agenede. Aba unu shiri ike. Ngawi onye aba yer. Aba. I swear. Mpa. Kekere gị brand. Ele ebe ishipụta brand iri ihe nka biko. Ele ka enye gị inspiration a. Now my brother. Yeah, I will hear that. This is my 8 years project. Wonderful. 8 years. Yes. 8 years. Yes, IGBO Motor do 8 good years. Wow. 8 good years. Yes, it's been my dream all my life. Chai, I keep on telling my mother. Because I've been watching it on film. And any film that I watch, I see this kind of thing. I get joy in it. Chai. So I was telling myself that one day I will become a man and I will travel out. I will come back with this. And I travel out and come back with different things. I come back with different refuses. I have so many of them. This one has just been made by me. Yes. I started consulting it, as you can see how I face the parties. No, I'm Oka. Okay. Kingdom. Okay. Noka. Yes. Oh, bam. Anyị na-akpụ oge akpụ egbe akpụ ife niile anyị ji bili ndị na-ebukwa moto anyị kpụrụ ọka na-eme ife niile na so onye ka anyị ji wee lụpụta moto a wee na-efe ile ya o nwere particular thing iji ihe a na-eme ka ọjọọ sọ mgbagharị ka iji a na-agbagharị? Yes, there were so many things. I do use it in our politicians in time of campaign. When each be a we are better for campaign. One may use beer for girls that do wedding. For those who know what's up, if you need it in your wedding, you can book it here. And then when you get a course, in my house, yes, I will teach you how to drive it for some weeks. Okay. On that day, you decorate it. And whatever you want, and you drive your wife straight to the altar by yourself. Okay. It's only by your money. Okay. I will do it for you. Okay. Then we deliver by anything like burial, and you want your burial to be official. Okay, No, okay. Yes. Okay. All right. Thank you very much, Mpa.